Hey!
This is a disrespect to my daddy. I don't think I said change the lawyer. Change the lawyer. I'm not going to lose the That's not my daddy. But I even over my dead body. Ije Colombo. Ije Colombo. Tido Wegi. As if Tido Wegi. Take out what are you? Igbo.
Igbo, Omegide, Ojasi Mega, I am a Okomia, Agaloya, Igwe, Ichefolu. Igwe, in line with our culture, Otiakuko, and Nakoyako, Mama Bana, and the Bayan Sina, Ebe Wasilo. Yeah. Ndijem, you wash leaking. Igwe, una di mama na-ebe agbara mbọ chọtara mpamuwo onye aha ya bụ Olufemi Ayọdele onye Yoruba. Obi m nọ nga a lụrụ m n'usoro ndị Yoruba. Anyị gakwara n'ụlọ akwụkwọ gbakọ akwụkwọ. Ihe mere eji bịa nga ahụ na anyị chọrọ ịnabata ụlọ mgbe ọbụla anyị chọrọ ịbata. Ndị iche, unu chọka Igwe. I want to change the number and run from our open manufacturer. What can we do? We all know that it's here for they know what to do. So let's all be progressive and bring back change. Honestly, I have to back to around. They brought my way to broke down out for you, my son. Okay. You are stupid DJ. Oh my God. I did not do the DJ. If I'm my daughter, I should always be my daughter even. I am sick of my neighbor even. Igwe, and you need them. It's your Colombo did not impregnate his wife. So it's unfortunate that it happened like this. Igwe, I am getting Kabirish, Kaiburishi. Listen to me. Let me tell you, Arazasha is not for you. Udika, we don't know to Adi. We all know that Ichie Colombo Eba is the only recognized father in former hand. So all this stuff concerning unfair Manuel is useless. Aka Badoto, Mariano Bada, Mopal, Atsua, Tupano Bada. Ndiche, Ogwashi, Imanandi Banisina, Ebe Wasiluwa, Yahi. This is to give every child a sense of belonging. Mbe obotani bidoro. Onye mana udiri ha ga-ebe. Mana echebukwana na mbe my former Wukechi lọtara na Lagos. O ji afọ ime lọta. Mana ndị be anyị si na ọ bụrụ na nwaanyị mụọ nwa, ọ bụrụ na ọ lụọ di, nwa ya nke di ya. Ọ wee eziokwu. So mpebi m ga-awụ na anyị ga-akpọbata Chidi n'obodo anyị. Anyị Chidi ịma na ị ga-enye Ichie Colombo obere ihe. Ịma na ọ ya zụrụ nwaanyị gị. Ya o baby. Ibe, thank you. I can't help you. Ibe, I did not agree to this Ibe. Ibe, check. If my daughter Ibe, I should always be my daughter Ibe. And I have a woman and I never will Ibe. What I want to tell you is that if my daughter Ibe, Alalam. Ichie, come back here, let me tell you. Arazasha is not for you. I believe that our culture is supreme, but we must always remember to be critical in our thinking. If ever conflict arises,